So even with 97% in government, come on in the Fomaka. I have a look again. Oh, no, onye si na ya bụ chi ya mekani bojibulu chukwu onye si na ya bụ chi ya mekani bojibulu chukwu maka na ibe n'ụwa si na chi adị mma ibe n'ụwa si na chi adị mma ibe n'ụwa si na chi adị mma ibe n'ụwa si na chi adị mma
Onye
onye si na ya bụ chi ya meke n'ife ji bụrụ chukwu onye si na ya bụ chi ya meke n'ife ji bụrụ chukwu maka na ife n'ụwa si na chi ya dị mma ife n'ụwa si na chi ya dị mma ife n'ụwa si na chi ya dị mma ife n'ụwa si na chi ya dị mma
ndị Adamma kama Ngwo ndị anyị na ha na-esi aga ihe ha na-emecha anyị obi ọka anyị na ha si aga ndị ọ na-agba hapụta anyị ma na ya dịgoro ide ha na ndị ivu the next bụ ndị otu ọrụ ha ncha na ebe a anyị ncha nọ Taka nwa ya ga n'anya ọkụkụ okoko. Ike ọmarụ ngwa otu n'ọkọrọ ngwa bịawo. Culture, ụkọ. Adamma na-eke mma. Ọmara ngwa otu n'ọkọrọ ngwa bịawo. Culture. Surrounding. Ọbamba ka nje na mba. Asị ka ọbamba ka nje na mba. Ọ sị na gịnị mere na ga-eje. Ọ sị na nwunye nna ya kpasuru iwe. Ọ sị na egwu ụtụtụ anaghị eje. Ọ sị na egwu anyasị anaghị aga. Egelegele. Anyị ga-eto otu legend mara ọga. Ịmara anụkwa akpa nkata. Anụkwa ama njakịrị anya. Ọ dịka nwaanyị tupu. Number one. Ndị akama ọ bụrụ unu ezewo oke unu dịbetachi ọ dị maka inwe ndidi ha na-abịa ha na-achọ ka ha introduce the regent community Ngwo emekwe ọ batakwaba tupu ya ndị kama nụkwa ezi ike dan ndị otu ọnụ emetụkwa nke ha nyebe na ha na-eme mgbe anyị nụkwere na onye anyị ji maka anyị nọ na lọsọsọ bụ Honorable Engineer Osita Ngwo RG ezi nwoke nwoke na ume dị mma na ikolobịa ọchịchị na-aka mma oge mmadụ dị yọng ife onye nwere ego oge ọ dị yọng ka ọ na-atọ ichi rie gị risie gị ka iche ṅụ mmanya mkpụrụ oge dọkịta ga na-agwazi gị na ị ga-aṅụ apịtịọs bifo anyị naba RG bute mkpa na ume ọ dị ihe anyị na-achọ na ndị mmadụ ga-amụtakwa fọm him ọ batara ha n'anya ekunye nabata ya ọ dị ka esi kwesị biko ndị otu ọrụ na-akwadobe m nna rụrụ ndị aka m outside ka arụbata dị regent biko announcement asị onye ọbụla na-eme kanopi ọ nọ na nnọ nke kwesịrị ịnọ DJ Tonton, thank you very much for reminding me. Biko ebe ọ bụla ị na-ana na-egodi kanopi nọ nwere ihe dịrị ya n'ihu malụ na ebe i kwesịrị ịnọ ka ịnọ ka gị na ndị mmadụ hapụ ịkọrọ akụkọ biko mmadụ aka ọs n'ụlọ anyị problem adịrọ necessary. Richard Council na Amankwo community bụ ihe na-abata
ọzọ bụ ike n'ezi ọzọ bụ ike n'iru ọzọ nwunye nke bụ ike n'ụkwụ ka ọ na-akwụkwọ ya n'aka onye nukere onye ha na-ekwube Richard Rolana ka kwuo maka ya nna ya n'anya ndị ọkanga atụrụ m ndị ọkanga ekwere m na nkwa ama m ejiri ọkanga egwu egwu abịago ebe ọkanga abịago na on the Abdomen International Trip. Even if you don't have a very well, I could have got them up a bit. Now, one day, man, you down with the name of the material. And those journals, and those journals, I had to read the best of my house and let I'm a Sunday single girl Saturday. On the front, everybody around. Anyone that got along like that, and when they say that's an obvious thing to know that the goes around the kingdom. I don't want anyone that gets you. You know, to go to other about him, other. I was able to go the hunter guys. Okay. Abatagamena, Abatagamena, go on. I'm going to tell you about it. I can tell you, you know, Gabriel, and come on, you. Only me go on my ferry, and they will remember the Canada, and they will go and I could talk. Anyone I can tell you, people are going to be here. Look at the Kataran Babameke. Use your year like to run of Patapa. In the name of Roma, I have to be a book. I don't know if you know how I put up with our in the Sumaka. On the Unity, you could have a guy from Michigan. Della. On the map, when I never got out of tunnel. Hey. This is an arrow. This is an arrow. This is an arrow. This is an arrow. You can eat. This is an arrow. This is you can eat. And I say, I was the Granata. The brother is a committee. You don't tell you. Hey. You don't tell you. Hey. You don't you. No. I can't love with you to see the moon like that makes a proper fight. This is why I like to make it. I'm making it.
that's only one. That's only one. Okay, I'm going to get up here and you'll see it. I'm going to get I'm making now. Jesus Christ, boy, I'm making. The regent of the board of Solomon community, Reverend Chief Charles Ibrahim. If you I like to know about engineer, that engineer weather. I need to know. I want to see the news here. Oh, we're up for I'm working on Kana. We can't tell you. Call the pack, you see, all can take out of the back of the ball, you should put it. This after this, they make him Abia. Up Papa, Una boy. Who can make no, you want to need in Abia. Try to make him cheap. Una, it's with it. All the people making me a good job. You know how good for Bayo. All the Taharan. I want you. It's the way of over on the neighborhood. Hey, what is I don't know things. In the bone of the way I done for one after
You needed the boy. You needed the boy. I got only a couple of Galicia. Okay, I don't know, and I had to go. Some people will I think they tell me I'm not 4 years. You look at that window, the girl back and laughing. And I couldn't Thank you very much. Ladies and gentlemen, I know all plan you have to come out there, but I'm not going to carry what I'm doing. No, they're hearing me. No, for a matter. The reason I'm out of Ngwo community. On a family. Chief Christian, you know. When it comes to one, I shall let you. No, the neighbor, I don't know. Jesus. Chief. Imagine the handsome chief. Everybody sing it, okay, I here. Huh? I here. Okay. Lico protocol. Oh, that behind. So, Daniel, making you tell you number good. Oh, we're the angels of God. Angels of God. Odemma. I am to be so correct. Una uno da make I marry may hinda big makande no kabanda gana abikeneti and because ni mani bi obana no gweme tiye ho chineke were nde tere manu dowe chineke na sene be bere osiso kama datu guye ga hapani kwenya na ifu igwe mgbe ni igwe bere ko gbaru chineke na ehanya na ifu una mu da wuna am ezuo m se gotere m ha nke ozo bi na bụ nke use mara anyị na-anabata anyị na-ekwu okwu Venerable Matthew Igwe onye be in charge of St. Peter Church Ngwo Beje Venerable ọka adịghị oyi n'aha Jizọs anyị na-ekwu okwu onye anyị nọbe enye ụlọ anaghị atara ụkọ nke anyị nọbe na Isiokpoto St. Mary's Catholic Church. Missionary Sisters of the Blessed Sacrament, Reverend Sir Lillian Bosco, Reverend Sister Doris Iboka, the father in charge of Hamaba, Father Bennett Obinna Ugubiana Chikota Hanine, Bennett, Eka wish you win, Eka wish you win. That father, you know, Benetano, Bam. The year you know more already teaching and I come back and hook on here. Bam, or Chile, Queen Quantano Gabo Bashama, Father Shaker in the Madabeja. Get them. Voice on at the preacher, get them. Because I come I'm a man and make you father. Hi. Mammy man and match you father. How when they get to among head everything is going to be because we had them with them now. I should know Black Nissan FG 690 SSM. Kafufi knows I get with it.
nya bụ ụzọ nke na-edowe anya moto dị anya jọ mkpa maka na onye anyị na-eche wetakwenye na ntọrọaji ahụ ọ ga-adọ ya ọgbakwu ndebe biko nna biko ka fụfikere anyị moto ezigbo ihe na-ekwu na-ekwu very much. Thank you very much. Ọka adịghị ọya n'ọka na onye na-achọ ịka m chena ndị nyere m legend enye m legend ya bụ nna nwekwa ọnụ m abacha onwe nwaanyị m na-ahụ n'azụ ndị kwa ka onye zoe mana you can see when a fish is so golden you cannot hide. Golden fish anyị ga-ezi ọ bụ mmadụ bụ ihe mere ọ pụtakwa nke nwaanyị na-esi onye ata onye ata onye ha onye ha emeghị ama n'ọlụ ọlụ emeghị ama n'ọlụ ọlụ onye bụ ọzọ inuji ya ama na ya bụ osisi mere aka anyị ji nọrọ nka mana obi ndekwa ọ rere eje ka ọ maghị ka ọ na-eje o tikunyekwe nke onye bụ aka mejekwere ude adịkwa ka madam ka ya aka ya n'olu lọlọ Josephine lọlọ n'ebiri igwe ọ dị mma ụlọ ahụ ka o nwere first cap jetikwu ajekwuo me nke amịshia na akpado okwu onye ji mana onye ka abịa okwu onye ka aka akọ n'ọnụ nke ofe esi ugbu a ga-abịa nabọrọ mma. Okay, o nwere onye nọ n'ime anyị unu mana anyị na-eme ihe be anyị and she not distinguished gentleman. So onye anyị na-ekwu okwu onye bụ PG Ameke community onye anyị na-ekwu okwu onye bụ Ojohaba Chief Austin Agụ Chinadeje Chief Engineer Austin Agụ Chinadeje o nwere onye ọzọ dị ejọ mba nọnyere anyị onye ezigbo mmadụ broda Peter C. Ọnwụdiwe ndị Ngwo na Shindeje Fada Peter C. Ọnwụdiwe Ọnwụdi njọ Fada Katiteke were ndị be anyị aka ọ dị mma Chinadeje eje onye aga ọma kwụsị ịdị eje biko moto ahụ anyị na-ekwu bụ Jeep black bụ ọ na-acha ka Katineke na ọ bụ nke m o nwere ike ịzọ nọmba moto m ọ bụrụ otu ahụ anyị na-agba F6690 SSM black Jeep aka zọrọ aka nọmba moto black Jeep Nissan FG690 SSM biko ọkwa n'ọgụ bi evu obịa ka jee ke nyara nyaja jee chọọ nke Ndodo Park hụọ nka na ọ nọchiri ụzọ biko anyị ka na-ekere mmadụ niile nọ Nkanụ Igbo na ụmụ Ngwo niile ma ndị egwu Adamma Group nọ here Adamma International ha nọ nka Ojiọnụ Okwojo nọ Nkanụ Ivom Nkanụ Ọkangokwe na Ọkangokwe Tọntọm dị anyị sweet iwetakwa sweet anyị arachakwa na ọ bụ sọ tọntọm onye bụ na anyị na-ekwu ekwu naanị ha anyị na-ekwu anyị na-ekere mmadụ niile PG Ndabike kwere ọbanye n'ọgaba bike Ndabike kwere Ndabike jihụrụ kwere ọtọ Ndabike jihụrụ kwere ọtọ ịmakwa n'iso Ndabike jihụrụ ọtọ ibe itikpuru kwere ịmanya n'iso na-abịa ike na-eti kwụrụ ọtọ abịa ike na-eti kwụrụ n'ọtọ ihe ajịchara Ndabike kwụrụ ọtọ bụ na ndị ọbụ ndị mmiri ihibe Ngwo na ha ga-eso ndị na-abịa mbido ruru ngwụsị bụ maazị Jizọs ma soro Jizọs na ugwu a na-achịchikwara ya kedu na ha ga-eji iko eji ama agha anya na abịa ike na-eti eji ruo Abuja na aka ba bịakwa ekwara nke ha bịa kpere n'ọgbụgbọ ụbọchị ejere gọọmenti azụ wee ahụ nke ọma ada unu bụ ndị eji enweta anyị kenechere ndị chiefs kenechere ndị niile unu ahụ ndị abịa ike achịkwana m eso na ọ gara na-ewute m abịa ike na-eti sọsọ this pressure group ntị hụrụ eji bụrụ ebu nwa na-eme ihe
onye duhuru injinia stampụ n'anya chaka tụkarị ndị na aka chakụrụ ndị na aka before na Abịa ya ntị there. Abịa square. Ndubisebe ma grande. Because IG Kabaka. Ndabi get to with the national anthem. Who na maka? Gana nti ho to go anya one. IG Biaka in the national anthem abi go bu ebere here. I am no kwa ara in the furo. Ekwenti. Abike. Abike. RG. Abike eti. Abike eti. Abike. Ngwo kwenazu. Abike. Ezo kwenazu. Abike. Ngwo kwenazu. Abike. Ezo kwenazu. Abike. Ngwo kwenazu. Abike. Ngwo kwenazu. Abike. Razu Abike Abike leti Abike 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 ya the national anthem and Abike. National anthem. Every month. Every month they sit at home. Yes. Every month. Application. No discrimination. Man, the father, they were allowed. Father, they were allowed. Father, because Father, I shall get venerable. No Monday, no Holland come. Every Monday, I just use 11 o'clock. And you beat I just use and she knows the gauge. Okay, Chabuja. Okay, Chabuja. Abuja Jeme. Aruji Geje, Ogeje, Ogeje, Geje. Chora my whip, Nakumani, you take it behind. Oh, you're going to be a microphone. What am I knowing Baranjara? Thank you. Adama. Notice me. Oh, why I did to him? I'm for now, I can pause for commercial. I need to get more than the only in with the point of fine also. All the time of good and you broke it. Happy Galati, Happy Galati, Aruchi, what is it, Tonton? Metro. Anyway, I shouldn't be but that's you forget to know what I got why.
Guarantee. Ọmụnụ arụji batakwa ya bụ ka agbara anyị mgbe o wetere foto ibido n'isi nke na ọ daja ka ndị mmanya nke nchọ dore chọọ ya ọzọ gbọrọ anyị biko mmadụ ejila ngwụrụ anyị egwu eyi bidokwa ya n'isi chọọ ọzọ It's not good that I can get a man. Votes Engineer Ositangu for Senate, Enugu West Senatorial District. PDP.
anyị kwụghị n'azụ Enugu ekwetego Ngwo niile ekwetego papa mama ekwetego Ijiri osita bụrụ sinetọ n'ife ga-adị mma osita bụrụ sinetọ Ngwo ga-adị mma ụdị niile ịmara ga-adị mma ụdị niile ịmara ga-adị mma ụdị niile
I now recognize the presence of Abịa Comrade Lambert Olivo. RPG has started the Telugu community. I think I'm not going to but find that like the package was like I take a look for you and repeat it. Esse é mais do Megan no ano. Ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu. Ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu. Onye si na ya bụ chi, ya mekani bọjibụlụ Chukwu. Onye si na ya bụ chi, ya mekani bọjibụlụ Chukwu. Maka na ibe n'ụwa si na chi adị mma. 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 My brother.
Boys must not have. As for Lucy Queen, I don't know. And that's to the amen, amen. That's to the winner. That's to the winner. That's to the winner. I didn't tell what. Ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu. Onye si na ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu. Ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu.
onye si na ya bụ chi ya meke n'ife ji bụrụ chukwu onye si na ya bụ chi ya meke n'ife ji bụrụ chukwu maka na ife n'ụwa si na chi adị mma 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 mama Engineer Osita, what you do it. Arụsị meri nkwe na mmeri niile merire n'ugbo enweghị isi. Arụsị amụrụ etiti. Ọ mụrụ Enugu.
Where the heck are they? All the camera. I need to recognize Ngwo sir, what chairman? And Ngwo no what chairman? PDP, and I said, Jerry. Honorable Jeffrey, Honorable Response, Chairman Joe, Chairman Joe. You're welcome. There's the people, there's the people. Thank you. Hey, Biana. Oh, mama. Why me wearing? Mbokanga. Inside, can I get? I had a number. Yes, it will. Onye anyị ji maka ya nọ n'ụlọ nso
ọ bịawo rutewo anyị nwee ndidi eyi asịmana ngwa eriri ngwa okwezere Abịa na-eti unani katamba Abịa na-eti anema Abịa na-eti na-ebekwe unu awụnye na-eme unu ma kwesie ike ma ị gaa anyị nwantị mụ na onwe mgbe gwara m ka akwụ nya mmiri a na-arụ ya bụ ọrụ ọ bụ ihe anyị sayịrị taa mgbakọkwa anyị Jizọs aka nwantị oge onye anyị ji maka anyị nọrọ abịa na-eheterekwa na-agbafunye ọsọ ịma na ekpere ụlọ ụgbara anyị anaghị egbu ụlọ oge anyị ga-eme shap biko ọ bata ahụhụ ọ gara agụ anyị na-ekpere onye bụrụ igwe ọ ma mee anyị na-emeta oge anyị gaba mgbe ihe arụrụ aga anyị anyị ga-emeche anyị na-agụ okpere na-esiresi anyị ewere eze ike n'aha Jizọs anyị ga-eji mmiri na ọrụ ụlọ n'aha Jizọs ọ na-edije tọntọ metụtara m egwu biko onye nsogbu ndị okenye na-aba aka ha fụtara eyi ọkaga fụtara ụlọ ụlọ anyị na-ekwe ọgbụgbọ ya gwara ha fụtara ọkaga agbapụ PDP onye egwu otu aka ọ dị Mr. Kinde anyị ekene ya yes our flag bearer, Honorable Ngwo, RG, the senatorial candidate for PDP, Enugu West Senatorial Zone, Abịa. Ndabike John on the phone. Ndabike John on the phone. Ndabike 10 on the phone. Our flag bearer, John on the phone. Abịa should sit down. I na-ekele anabatakwa ya Councilor Ngwo ese anyị nọ bene bụ Honorable John Ani. John nwe kenye ndị mara aka sikari Ngwo odeje. Ebe ọsụ ụzọ dị iwe. Ekele kwa eme. All that is God. Abịa
Honorable Engineer Osita Ngwo, RG. And we have the arrival of the Honorable Engineer Osita Ngwo, the PDP candidate for Enugu West Senatorial Zone.
He's a proud politician, very well experienced, grassrooted, tested and tested. We're talking about DJ campaign organization. Where are the Capito? Where are the Capito? All the details of the campaign. The Secretary General of the campaign organization is a person of Honorable Engineer Mayor Peneze. Now, where is the Ngwo Capito? Thank you very much. Thank you very much. Here seated is the former mayor of the local government area. We're talking about our very own son, engineer Nick. As I said, I recognize the presence of another political figure in the local government area, and in Enugu State, Abịa. He's my very good friend, a beautiful young man. He's not handsome, he is beautiful. Honorable Clement Adeke, One of the now makes him Terry Rollins Abia Nigeria. Terry Rollins Abia home. We also have here the Honorable again. Also, hey, open up your man, yes, please, the man all happens to be the man. I know when you open the better or Papa, or that you would be meant up in Kennedy. I know them. I should not seek it. A lot of them are here. You can see also Fred Onya, former commissioner in the local government area. And you go my church, I will be former SPA political to the local government area, very many of them. And the lady admin is here, so many of them. We may not just continue to recognize the dignitaries here for want of time. And ye are no where oh, there are no banner, there are no when you did your mom, when you marry a men or the local government area. We are talking about Chief Honorable Surveyor Sir Donald Nadegate. Oh, no, no banner. Oh, no banner. Calling it, how he's sitting there, how he's sitting there. And you make sure and you are covered with them at the North Account. And the regent of the port, the regent of Amango, they also mean in campaign, they can't believe it. Chief Chief whom I say, PG American here. The chairman of a great political party, the PDP, in Ngwo and in Ngwo sack. And they can later it on. Can only have the annual. Where in Ngwo, Joe Manjo, and his brother, S.C. will be, who never make it. Who never know who be generous in the political hemisphere in Ngwo community. How about you have it? I can never venerable. I can never the reverend fathers, the sisters, so many of us, and the King, Dr. Felix Ono,
our own. And you can coach, we got to make our own existing protocol. High Chief Engineer, Surveyor Ngwo, on Kano. And you could PG Ameke, Nonka, Engineer Austin Ago, High Chief no one. Other PGs not working with the guy in the canoe. And you who chairman of Umezan community evangelist is there, Mojog is there. So many of them didn't know not a canoe. RG no canoe, roll of Josephine, Kakawaka, ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu maka na ibe n'ụwa si na chi adị mma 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 ma Omoge agbakọ ọzọ ka anyị bunye onye nke anyị elu dịka ọ bụ mmasị gị nwa ibunye elu na nkịtị ka onye na-arụ ụlọ na-arụ ma ọ bụ na gị nwa anọrọ nso na nkịtị ka onye nche abalị na-agba anya ma ọ bụ na gị nwa bụ Chineke anọrọ n'etiti wee na-ayọ ka ị bịa nọnyere anyị n'ọnọdụ ọnụnwa ka mmiri ozuzo ọnụnwa bụrụ mmiri ngọzi mmiri amara mmiri dị ike mmiri dị asọ mmiri kwudosi ike n'eziokwu mmiri kwudosi ike n'ife ka emume nke taata nwee ike iwelitere anyị nwa gị ka o jee nọchite anya anyị na-ekwuchitere anyị ma na-ekwu nke anyị chọrọ ka o kwuo na-eme nke anyị chọrọ ka o mee ndị anyị weta nke anyị chọrọ ka o weta maka otuto gị na ọganihu nke obodo n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Biko kọọrọ Jizọs aka tụọ ya Chineke anyị igwe bụ ihe ọ bụ mmadụ niile nọbara uche tụọ Jizọs igwe tụọ Jizọs igwe anyị dị happy anyị dịkwa happy ka anyị mee Jizọs something. Thank you. Oh, thank you so much. Thank you so much. Ladies and gentlemen, we want to take off in earnest. We really do not have enough time to waste here. We have thanked God for everything. We have thanked Him for even the very current weather. He has showered us here with blessings. Like I said before, light rain here may signify blessings from God, blessings from heaven above. Thank you very much. So I gave you the role. The very first thing we have on the program here, the presentation of Kola Nut. And so we're going to call on the coordinator of Abịa Kennedy Group. When you see go present we are talking of no other person than Chief Honorable Sir Ikechukwu Ozo. Honorable DJI. Thank you.
Abịa na-eti RG Abịa na-eti RG Abuja Sosai. Oba, come on, Jesus, come on, Jesus, come on, Jesus. Thank you very much. Yeah, Papa Oji. Yeah. Oji Nampa. Una Chipaya. Yoruba is not son of the soil. Son of the sun. Son of the soil. Yes, son of the child. Hello. Okay. Hello. Hello. Yeah. When I'm working, both our admirable son, both our adorable son, both our amiable son, the man for whom the bell tolls at this moment. What else are engineer, Osita Ngwo, PDP, Enugu West senatorial candidate. Abịa ike na-eti n'onwe onye of Enugu State. Biko apam ọjị, anyị payara ọjị. The coordinator is just handing over the coordinates to our Oga Pata Senator, Chief Honorable Osita Ngwo. One RG, I cannot regent in Newport. Regent Charles, the regent of a large autonomous community. Only him go conquer. Changing your origin. No, you know what original. But I am party. The chief no massage. Chief Imago. The regent in the man. That's around autonomous community. It's a long Chief Priest. I make a name. I'm chief friend of Ohanese. Ohanese. Yeah, yeah, Abịa na-eti ọjị. Abịa na-eti n'ọjị. Abịa na-eti n'onwe onye. Ọnya bụ isi anyị hụrụkwa okpu. Nye PG Amaeke ọjị. High Chief Engineer Austin Agụ ọnọ Nkano wetewere inye. Ọkwara asị ya wetara ekwe. Wienda ahụrụ ndị na-azụ Nkano. SPA political with the local government area. Ka anyị kachikwa aka nna n'aka. Anyị na-ekelekwa ndị fada niile lọta. Ndị echere echichi nọ here. Anyị na-ekele n'ụzọ furu iche. My prayer is that God Almighty, in His infinite mercies, will bless you with mantle of revival in Jesus' name. Amen. Okay, you know, unction of exceptional blessings in Jesus' name. Amen. And okay, you anointing, the very, very unrivaled, unsurpassed, and unequal, so that we continue to do exploits, miracles, signs and wonders is very in Jesus' name. Amen. We're Lord Jesus and the Father. Because we're Lord Jesus, Father. Father is your Father in charge of St. Mary's Catholic Church. Oh, baby, you know. And your word. PGMS, we're Lord Jesus. Thank you. PGMS, That was tell me to go with engineer. Where's the original one day?
Sir Engineer Mweze. I beg to recognize one very special woman in this Yes. Yes. Okoto, akanye Okoto oji. Okoto. Okoto, ni Okoto oji. High chief. Eh, yes, I know we're all. Yes. Otherwise, straight. Why do not come where one do with the local government? Open no where see them also where one do the local government. Where see the government and God now. The chairman of the local government, we're going to supervise support. That's in there. Now one do with the local government. What is the urgent key asking? This variable Matthew Igwe, but I know it's special to us. And I know you also Region 2 Body. Region 2 Body. Reverend Charles Ugwag. Abịa Kagoro anyị ọjị. Now I'm doing Ngwo. Thank you very much. Igwe Onyihu Ngwo. Regent Charles Ugwag. Anyị kene Chukwu n'abalị ọjị Chineke ọbịa Chineke ndị Ngwo Chineke Enugu steeti anyị na-ekene gị n'ọjị n'ụwa anyị ji wee na-anabata nwanne anyị nwoke onye bijiri aka gị wee kpọpụta onye nọchite Enugu bụ Arịji Osita onye nwe anyị mana ị na-ata n'Igbo anyị na-ata n'iberibe ọ bụrụ wepụtara ndị osisi gị enenu nwanne eji amara nwanne enyi ji ama enyi eji ama obi onye ajarịbe enyi mgbe osiela na ọnwụnwa na ọnwụnwa nke anyị nke eji anọchite anyị maka ndị bụ Chukwu ime ebipụta enu anyị si na ọjị bụ ọjị ndị Ngwo ka anyị chekwebe ọnya eje abata oge eme echete ihe anyị chere ya jee lere anyị anyị sịrị na anyị takwa ọjị anyị atata ndụ aka ịdị n'otu maka Naịjirịa niile maka Enugu steeti maka Enugu West maka ndị Uji maka ndị Ngwo anyị sịrị oge ichojekwe ọ ga-ahụ ọkwa ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị.
Hello. Yes. Ladies and gentlemen, because we recognize a few individuals here. There are some very notable, powerful women in our midst here in government. Nkanyenobo 9 Mile Development Center. And the administrator is here. And luckily enough, is a young lady in politics. Honorable Regina Odo. Regina Biko Ngwo. They are beings. Thank you very much. I now recognize by the presence of a former woman leader of our great party, the People's Democratic Party. Ngwo, all of my present, they are based here. We're talking about Honorable Mrs. Rita Ezen. Rita Kenanda Biko. Mine is yours. Thank you. Thank you. I now recognize the presence of Reverend Father Anthony Oloba, Parish Priest. Tony, Ngwo. I now sing the father. Father, you're welcome. All right, thank you very much. Now, Mbe Adama Cultural Troupe. I need the entertainment from you people. I will whatever. Hey, Adama Cultural Troupe. When they are doing it, our coordinator will be getting ready for the opening remark with his opening remarks. So we can take off it. Thank you. Cultural Troupe. Adama, when I need you to be Adama, when I need you to be where you get it? Some of them. Adama Cultural Troupe. Ngwo. Our special group. How about the first to entertain while we wait for the chairman to the coordinator of Abịa to get ready for his opening remarks. Honorable Ikechukwu also. Thank you, Adama. Adama, I'm a chairman. I'm a chairman. Hey, opening the no way to meet you. Oh, my God, I know for you. I did a GA. I don't know, man. Go for you. Hey, hello. Okay. Hello. Wait. Okay. Hello. 2, 6. Hey, hello. Asura. Adam, because briefly, I checked. Onye ga-eje Senate, Arụji ga-eje Senate, Senate of Enugu West, Enugu na o mere ọfụma, Olugbo abụja oge ọfụma, ụkwụ niile na-asị gị, anyị na-asị gị, anyị na-asị gị, Adamma na-asị gị, Enugu West ka na-eti mkpu, Abịa ezi afa ka ego, ụmụaka mma ekwuo ekwuo, onye ga-eje Senate, Arụji ga-eje Senate, Senate of Enugu West.
Sorry, Thank my you. brother.
1 minute. Adamma, 1 minute. Adamma, 1 minute. Adamma, 1 minute. 1 minute. 1 minute. Thank you very much. Thank you very much. People. Left and right, north, south, and east, west, south, and ahead. Thank you. All right, thank you very much. Ndamako community. Ngwo ha dị ihe na-eweta ịbịa si nwa ha nwoke nyefere oyi n'ụzọ ka agara oyi ndị mmadụ kwụọ n'azụ nya gbara square ọrụ nwoke rie n'ugwu esiri na-echewe ka anyị kwụọ n'azụ Ndamako community. I hear Kurbaneme. I hear Kurbaneme. I hear Kurbaneme. Or can go when on over. Here Kurbaneme to be seen like a wheel now. Animal who the animal. I can't go on. Man, maybe take a day. You can't make man, maybe a Biroma. Oh, Arji, but I didn't mean it. Hasser Arji, Arji, but I didn't mean it. I can't go any longer. How do I can it? I wouldn't have I can it. When I got a big color. All the Timon Chief Senator Engineer Osita Ngwo RG all the banana
Thank you very much, ladies and gentlemen. That's a wonderful entertainment for the Ngwo community. That's a wonderful entertainment for them. And when this is done, I think we go to the next of our program, which is a day remark by the coordinator, Abịa. No other person but Honorable Ike Chibozo. Honorable Ike Chibozo will come up with his opening remark. That is the next agenda of our program. People know Kanga. One of my legends in the checker. I ain't going to make a way to be heading. Oh, you don't know that we're going back. People tell me to you to go back. I am not going to be able to pick them. They get a free moment. All of them. Okay, to the woman. Okay, to my people. I'm going to come to Bay Jenner. I'm not here anyone. The next thing I want to be. Thank you very much. Thank you very much. All national anthem and not all national anthem and not because let me go up now. Don't go up and I can say because anybody according to the program. Because
Because Shaka Sika na Terry. Shaka Sika na Terry because ya kabeba. Seti ndewe. Okay. Oh my dear man. Asini kama posta wote. Ni ngumu lokiri keti. Eba lokiri keti na datie. Yukiri tikwa ya mana ni na kata na. Ala. Ukara Abịa. Onye tikwa Benet ndeshikwa ike. Onye tikwa ụmụ Benet ndeshikwa ike. Ukara Abịa baba. Vladimir, thank you, sir. Ukara Abịa. Onye tikwa tozi ndesi wani ike. Oge efe. Recognize the presence of Fafila Abuchi. Members of Agent, who are in the way of the Abuchi. Present. Members of Agent. Secondly, Bandiago. And the Agent. Yeah, YouTube, Facebook. Fafila Abuchi. No, I pay for Supervisor for agriculture with the local government is a person of honorable when you don't know, when you don't know, I know you as a beacon. I want to also Okay, Caramato. Hey, you're going to be better. We're going to that make up. We're going to I can't wait on the GSC. I'm the GSC. We're going to be good.
Ogere ka nọ n'ọgbọ. Anyị na-ekpere ogere. Na-ekpere ya gbakwa anyị nke. Okalugwagoye. Ogere biko ka anyị kere anya aka n'oge adịghị. Ka anyị kere anya aka n'oge adịghị. Ka ọ na-eche karịrị. Ogere biko. Akiki kwenya anyaka. Yeah, you work at it. Bikono. Okay, Bikono anyaka. Thank you. Turn over. Thank you. Ona. Oh ya na. Thank you very much. Wonderful performance from our community. Hello. Hi. Here we are going to play remarks by the coordinator of PKNT. Okay, please. Honorable PK Chukwueze. For now. Actually, you can the distinguished senator of the Federal Republic of Nigeria in the wings, in the waiting. Our own dear illustrious son, Engineer Osita Ngwo, Abịa. We're highly dignified, we're highly honored with your esteemed presence today. Because you are here with us in the midst of your own brothers.
in the midst of your own sisters, in the midst of your own siblings, in the midst of women, I should get the Japan. I know Kenen, the Gana, I know the DG of your campaign, also Uche, my brother, the secretary of Ohanese, into the local government. That Kennedy is the secretary of the DG campaign, my own dearest brother, Chief Honorable Kene Eze, former chairman of the local government. And make it in a very special way. A man that has actually demystified introduction. A man, when you see him, you seem like an elephant. You don't even know where to start to begin to describe him. Sometimes I think he's an enigma wrapped up in a kind of mystery. He's an enigma wrapped up in a kind of puzzle. You don't know where to place him. You don't know where to connect and disconnect with him. I'm talking about a person that he had a bag, he had a carrier, and make it. Time may not allow me to recognize everybody here, because may I very respectfully, humbly stand on the already established and adopted protocol. Those are kicking him. I'm not here. My ban also because former chairman. You understand this? I carry people. China, you're Johnny, you people. I need to make a chair. I don't want to make it. I want to make it. I want to time will not allow us to do this thing. So all I'm trying to say is that with a heart full of joy and thanksgiving, we want to express our profound gratitude to God Almighty, because He made it possible that we're gathered here for the man for whom the bell tolls, the rave of the moment. You're talking about a man who was born on a great day. A man who was born on a day some other men were not born, and that is what actually makes him to become famous inter pares. He is standing head and shoulder taller than other contemporaries. And that is why today we are looking at him and standing tall as the senator that's going to represent us in the Red Chambers come 2023. Because one song I want to sing. Tito kanjiribia nerotoko soromu netoya nodema soromu tobeya nodema harenke chinekebiano hagama kolono yetukumemo wane eonanya chineke Karisia Tobetoko Mbenine Oroya Ona Same Meraya Naso Nimen Amoka Bekurotoko Opozaramo Chineke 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 Anorundo Sokone Punelo Chineke I get well here now because we are talking about a man, yes. A man that is a man of questionable character, a man with formidable pedigree and antecedents. We are talking about a man with quintessential leader and inspirational role model. We are talking about a man well content, a man with conviction, a man with capability, capacity, and competence. I want to call on our own brother, Engineer Osita. He's sellable, he's marketable, he's a man that actually.
ntị biko nụ ijere nọ ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu maka na ibe n'ụwa si na chi adị mma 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 ma ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu maka na ibe n'ụwa si na chi adị mma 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 ma ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu maka na ibe n'ụwa si na chi adị mma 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 ma ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibo ji bụrụ Chukwu maka na ibe n'ụwa si na chi adị mma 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 ma ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu. Ọnụ na-
do when you have to go and subscribe and click the notification button. Make your emailing you. Make your emailing you. So go to go women. Subscribe to Ngwo TV. You and women. Make subscribe one. Subscribe to Ngwo TV. No, be emailing. Do when you have to go and subscribe and click the notification button. Make your emailing you. Make your emailing you. So go to go women. Subscribe to Ngwo TV. You and women. Make subscribe one. Subscribe to Ngwo TV. No, be emailing. Do when you have to go and subscribe and click the notification button.
chi ya mekani vojibulu chukwu onye si na ya bụ chi ya mekani vojibulu chukwu maka na ife n'ụwa si na chi adị mma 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 ma mee mma
How about me? I don't go. Okay, go for me. I don't go. Hana Bogote. Hana make a man for seeing. Very colorful in black. I ain't making it to what do you know what they're doing? Hana Bogote. Oh, can you? Oh, can you? Are you married to focus? Being with us here. And as I be there, may your name belong. Amen. Then the qua Ngwo, Nduti, Nundeziaga, Nundoko, no Ohuibonine, Enuguasinine, Kawata Hayane, Nanakaha, the election in Nabia. I can can never be extinguished. I am making Ngwo, I'm making a chicken watch. One more. Ngwo, I'm going to go here. I am going to go. Where I want to buy an apple.
ụbọchị na ọmụ onye ọbụla bụkwa onye ji nke na-eji abụkwa BBC anaghị ebi ya anya nwana anyị nwoke Injinia Osita Arụchi ma ndị utu niile ma ndị agịdị agụ niile ma ndị ojiriba ma ndị ọgụ ma ndị a na-ere biko onye ndị unu ga-atụ kaadị ga-ebi ya nna nwa nwoke onye nọchite anyị na Abuja gogiri wee mee ụmụ wee tire ihe wee mewe maka na anyị mara nwatakịrị a nwere na azụ na ọka eme ọdụ anụ ọka eme ọdụ o mechaa pekere bụ ọsọ agụọ maị ike kpere mmadụ mere ọyị mana anyị mara ọka emekere ike kpere mmadụ anyị ekene enye biko anyị zikwa ya opportunity na ayọ mmadụ niile ebidowo onye chibe voters card BBC permanent voters card ọ bụkwa na ị ka wetara nke gị ka cheke weta eye maka na eye anyị ekele unu echeni ka arụnụ emeni ka ọ dịghị Because the Honorable Aji, because I put the council, I'm a part of the community. I usually go to see a quick. I don't want to put that. I don't want you to but the new Kakari. I didn't put it on it. I should put them on. You have to put I usually have about one other one's community. I say, good job. In Jesus' name. Amen. Thank you. Thank you. Because I will not have a closing prayers. I ain't going to tell one time what the teaching has. Ese chito okike awawa ihe okeke ihe anyị na-ekele gị maka amara niile na-emere ndị Ngwo na amara ị na-achọkwa imere ha anyị na-aja gị mma ebunye agbaghị elu asịrị mgbe ọnwa anyị gbasara maka mgbasaba anyị nọ n'elu onye ahụ dịka ndị ego onye ọbụla mekwara nka na mgbe ọ na-aja dịma ya mgbe ọ na-ata enwere onye wuru ụzọ enwere onye ụkwụkpọrụ anyị na-ekele gị ije maka anyị izu mgbe anyị ka a na-eme anyị ka a na-akpọ gị anyị na-abịa anya dị ka a na-aza anyị obodo niile ya gwa Jizọs Kraịst bụ onye nwe anyị Biko anyị na-emepụ mmiri n'ime anyị mere ohere ike atụ mmiri eke ọzọ anyị wee kọntinu anyị na-ekọba ọnụ na-ekwu na mmadụ abụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibọji bụrụ Chukwu onye si na ya bụ chi ya mekanibọji bụrụ Chukwu maka na ibe n'ụwa si na chi adị mma ibe n'ụwa si na chi adị mma ibe n'ụwa si na chi adị mma ibe n'ụwa si na chi adị mma